I couldn't see Odumeje. Man of God help me. Jesus. Man of God help me. A native doctor sent me here, man of God. I carry my wife to a native doctor. They do stroke for my wife. One side here is not working. This eye is not working. This head is not working. Only my hope. A native doctor sent me. The way I carry my wife go, she sent me to you. Say make I go to Odumeje. That he is tired. He cannot do again. He don't know what to do about it. Oh my God. Let me carry my wife go to Odumeje. A native doctor tell you. From Asaba. From Asaba. Yes. That is tired. Yes. That they cannot collect money again from you. He can't do anything. He don't know what to do again. Let me carry my wife go to Odumeje to where they put Onyame for Creek Road. There I go. There I go. Yes, make I carry my wife go there. They go treat my wife. Oh my God. One side there is not working. My wife is not seeing. You can't say. My brother's wife sent a stroke because I went to build the house. You want to build the house? Yes. The woman said that she will kill me and kill my wife. Hey, that we cannot build that house. Jesus. The woman, the picture there. Hey, native doctor. They have turned to preacher. The two woman. Oh my God. The woman has wicked me in all round. I'm a big man before. I'm a transporter. Oh my but God. Now I'm begging. Look at my bakery. I have a bakery before. Oh my God. Now I'm begging. I don't have anything to do. This man take witch and kill me and my family. Jesus. My wife. Only my hope. Only my hope. I don't know what to do. And the DBI is the one that tell you. The native doctor, I carry my wife to his place. Said that he is tired. After giving treatment for some weeks, he tell me that he is tired. Let me carry this, my wife, go to Odumeje for Creek Road. Now the woman, the native doctor directed me here. I carry my wife here. Pastor, help me. Only my hope. Only my hope. Now this woman, they give me food now. I don't have anything to do again. Oh my God. Pastor, help me. It's okay. My wife cannot move. He cannot go alone. That's my wife cannot go alone. Now I've just told you, say, go and warn all these DBS, all these native doctor. I am ready for them. If your father is one of them, prepare for the burial of your father. Tell them to surrender their life to Jesus. That's all. I don't come for church business or stories, or come here and begin to do like homosexual. Glory. The Bible says something. Oh, hallelujah. They say, oh, this man is a man of God. If Kakusi Okuwayo. Udo diliono kagatawe. Dear Choivi Yeme. Nde na alu na gogo klisa kankomana. Jezia wanke dala adaketa obone join here by man yemenifa Dr. Aya 7 Kiss Power. Ada anuzia for ogwa. Join your business eba. Dr. Allah bin Saganin Kingdom of Mawa. I will deliver your wives. It's okay. Thank you, Jesus. Something which you have stopped. Power. The war has started. But the dangerous war finisher himself. In the war front, the World Miracle Headquarters. The native doctor has done everything. And they know who is above them. Maybe the native doctor is passing by here. That he's seeing what is happening through Facebook. They are seeing what is happening through internet. And they know that this is the only man who is able. The only man who has the capability to save this woman, because they know who is above them. They know who is greater than them. The devil knows who is greater than all. And Jesus is greater than all. That is why they decided to surrender to Jesus by sending this man with his wife to come to Christ. They know him by name. They know him. They know that he is operating with spirit power. Watch him. The dangerous animal. Watch him lying on stage. Watch him as a one. Watch dangerous animal giving life to this lifeless woman.
This is life transfer. Was the metal man, a man with quick strong powers. You can see him transferring his life to this dead organ, to quicken this dead organ. For even the dry bone shall come back to life. Watch him. The woman was struck with stroke. Look at her coming. Power has entered. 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 Power. Thank you, Jesus. Ohanemere. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Power. Jesus is above. Celebration Jesus is everywhere. alive. Celebration everywhere. Jesus is Husband alive. are celebrating. Wife are celebrating. Oh my God, what woman running? What woman running? That's the power. That is the power. Jesus is here. Jesus is here. What woman celebrating and jumping up? What woman celebrating and jumping up? Jesus is Oh my alive. God. Lion can get so. Manager mana la lion can get so. Lion can get so. Manager mana la lion can get so. Thank you, Jesus. Thank you, Jesus. I want to show you who is the Lord and the power that exists. And that is the Almighty Jesus Christ. There is no attachment in everything I do. It's all about Jesus. The man that walked on the sea. The man that raised the dead. The undestroyable entity. And that is Jesus Christ of Nazareth. And the lion himself. And the fight. And the war. And the battle, and the finisher, and I'm the liquid metal. I am in Dabus Kipahosa. Dabus Kabash. Praise the living God. Hallelujah. Umuchineke. Unanokuya asen kan nọrọ n'iru unu taa wee kọpụta ihe ọma Chineke mere m. Afa m bụ brother Nelson na Esther ụmụnna kwe bụ nwunye m. Asen kan kọrọ unu ihe ọma Chineke mere na ndụ a. Abụ m onye ọmụma in Oru East Local Government, Imo State. Ebi m n'Ọnịcha. Oge mbụ abụ m transporter na-alụkwa bread my master baker. Mana taa enwezi nke m na-eme cha maka ihi ajọ mmadụ na ezinụlọ be nna m. 94 ka m gbara ala na be nna m na village m 10 plots. At the same time eburu m 350 bags of cement kpọọ ndị ọrụ a na-akpụ ya. A na-ajụ kedu ihe na-eme ihe a ha ga-adịkwa ndụ na-esi na-arụ ụlọ biri. Since ahụ nsogbu ebido ana m agbagharị na-eje native na-eje ụlọ ekpere dị iche iche ha ncha niile enweghị nke nwere isi. Then kemere nji mara hia asị m Chineke ekele dịrị ya maka otu Chineke si chọọ ya maka ọ bụ na ọ bụrụ ya gaa ma ama this ministry. Ebe a bụ my last bus stop. Ebe a bụ my last bus stop. Enwere onye ga-ahụ ebe a na-echi ọzọ jeme ebe a na-arụ agwụ. Ụmụnne m n'ime Chineke biko nụ iwe wele ụnụ kama achọrọ nke onye ọbụla nwee ọṅụ iso m kelee Chineke ma kelee man of God the lion himself bụ onye Chineke ji arụ ọrụ dị egwu n'ala Igbo. December 8
ka nwunye ngabara ahịa. Since I lose all my business, and where's the name? I'm na yard. All you want to money. Then I'm na yard. And I'm more boss on him ahịa. And we am amazi here name. When you rush, I ruin ahịa. My wife amazi your way. Every me ebu ebata na yard. That 8. Before Chiemo, but 9. We are men when you kiss in a bed, they reach to 1 hour. My for this your memory, mobile toilet. One side, the any in other Rosoro. A man, him game, eh? They marry some up on a Jew log, no stroke. Then we're probably a governor native in Asaba. After 2 weeks, the native doctor bomb sent the Amazon here game. Nyachok Yabo Meben get you boa. Muporong and Jaman and Odumeje. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. Umunem. Nka ka nje fo na enwere ihe na anyị dibia. Ma kwere na ihe ahụ nyere dibia agaghị anyị Jesus. Ihe a na-eme last Monday. Nyem direction sin no dị na Creek Road ebe akpụrụ onye amị na ruru ebe ahụ onye ọbụla njezi agaghị direction. The native doctor gave you address of intervention. Na Asaba. So wee gbadata up iwe ka abụrụ mbute m ebe a. Along the line anyị nọ na oche mgbe a na-akpa afa. Bụ na m nọ na second seat, my wife na first seat, prayer line. So, man of God, bido deliver one mmadụ, deliver one mmadụ, deliver one mmadụ. Na-erute ebe my wife nọ. Si ebe nọ na second line kilie. Then as my wife kwuru. Then after the all delivery onye ga eme oburu onye agachi oburu nwunye m wee tiwe mkpuchi man of God help me. Help me. Nwunye m na anwụ anwụ. Lekwa na stroke ka ha mere ya. Nwa na onwe m nke m bụ na ha jizi poison ekele good morning. Hallelujah. Ụmụ Chineke. Jụọ onwe gị ma gị na Chineke ọ dị na mma. Jụọ onwe gị gị na Chineke ọ dị na mma. Ọ bụrụ na gị na Jizọs dị na mma, ọsọkwere ya bụrụ na ị bụ onye njọ, ọ ga na-anapụta gị na mkpagbu ọbụla ị nọ n'ime ya. Amatara na mụ na Jizọs dị na mma. Maka enwebeghị ụdị ha na-ese ndịbehọrọ m. Ese ndị ala ndị oshi. Ese ndị ala accident. Then, the man of God bịa anụzie mkpu m na-eti si abiko na native doctor sendịrị m ebe a. Ọ na-ele m anya. Si a na native doctor sendịrị m ya. Anna m nwa na ahụ m na-acha ọkụ. Ọ sị okenye a ga-ebidogo n'ebe m nọ. Ọ kpara m aka tichasịwa m, tichasịwa m, tichasịwa m, tichasịwa m, tichasịwa m. Teachers one. Hallelujah. Mgbe m na-aghọta ihe na-eme nwunye m ọ kpara gị aka pịachasịm ya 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 pịachasịm ya. Jizọs bụ odogwu. Lion himself bụ the second Moses ndị Igbo nwere. The second Moses ndị Igbo nwere. Kama ọ na-ewute m na ndị be anyị amaghị ha nwere. Ụfọdụ na-abịacha ebe a dị mma pụọ n'ụzọ na-akọ nonsense. Ọ na-ewute m rinne. Kama na ihe ọbụla na-eme kịta mekwara gboo maka Kraịst gwọrọ mmadụ 10. So ofu onye mana ọ gwọrọ ya, ndị ọzọ niile kọrọ nonsense jebe. Ọ bụghị ihe ịtụnanya na ihe otu ahụ ga-eme. Jizọs gwọrọ ọrịa akọjọrọ ya. Ọ napụtara ọtụtụ igwe mmadụ ekwutọrọ ya n'ụdị dị iche iche. So na ọ bụrụ na a na-ekwutọ the lion himself, ọ bụghị ihe ọhụrụ maka ekwutọrọ nna ya. Thank you, Jesus.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Put your hands together for God of intervention. Your wife cannot walk before from the native doctor. Yes. Please. The Yes. native doctor directed you to come here. Yes. And after the prayer of the man of God, your wife start to walk immediately. Immediately. I speak to you. And they are too small for what I do. I do it every day. This week you come. Or this week. On Monday. The same Monday your wife start to walk. Yes. Everything clears immediately. Yes. And Jesus is not a storyteller. For everyone that hear the sound of my voice or anywhere you are, Jesus will deliver you today.